Ka ndị mmadụ were oche ha. We have security at alert now, DSS, local security, police and the army. We have everything. Please, ka ndị mmadụ were oche ha. Ee, biko, ebe niile ga-ada jụụ, ebe niile ga-ada jụụ ugbu a ka High Chief Eddie Umeasi Egbu Elijah, anyị chọrọ ka ị were ọnụ ya azọrọ na Chineke Chineke ruo taa, were ọnụ ya anabatara anyị. Ọnọnenyi Elijah, the father of all fathers. Geenụ ntị. Ọnọnenyi. N'ohere a, Anyị na-anabatakwa Honorable Lady Ambassador Kate Osigwe, the incoming. Biko, na orugwe na seat, orugwe n'ebe ọ na-anọ. N'ọnụ one side, orugwe ebe ọ na-anọ. You want video? Go, go this side, go this side. Go this side, go this side, go this side, go this side, go this side. Go this side, go, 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 go. Sharp, dey there. Biko, mee chere your chance. Ụmụada ka a na-eche ọjị ma agbara atị ndị okenye ji aṅụ mmanya. Ala ọ na-awakpọlụ. Honorable Ambassador Kate Osigwe, Ere ya ọba. Ada. Ya. Mbọ niile ị na-agba, anyị hụrụ ya, anyị kwụrụ n'azụ, oke anyị agaghị efu. My ambassador, unu abịala. Adure, Ọdụ ruru ala, ọ bụ ya na-ekele ego. Edosara anyị tebụl. Ọ dị oke. Thank you very much. E nwere ndị Ọnịsha branch bi. E nwere ndị nọ n'ihu anyị. And the ebe eziokwu bụ enwe tebụl edosara edosara anyị tebụl. Ọ dị oke. Ifeanyi Asika Ilobi. Okwu a gwara dike. Bịa nne, nwere ozi eziri ezi. He is unavoidably Ah. absent today. Ah, Lady So he sent Chinwe to receive the honor on his behalf. ni Ajaru, doctor. He has done so many things Akwa chicken. in Uganda and in Onitsha branch. O Chigere, He installed Honorable Lady in Chinwe Chigere, doctor. Ya biko, ya bịa were award ya. All over Umuagu. Ah. People don't go to the street to protect water. O bu ụmụnne ya n'obi. Ifeanyi Asika Ilobi and his brother Uche Ilobi installed borehole all around Umuagu. So they have been doing a lot. Ifeanyi gave scholarship to so many people. Kedu onye na-anata Chinwe? And he helped Onitsha branch to rebuild their hall and gave them so many things. So they thought Ọ bụrụ na emechaa award, that he will receive. New Money ga-ekwu okwu. So I'm here to receive the